Soludo gini jigi je kpụta Reverend Father nọ n'oke na-agbọ ndị be anyị olive oil mmịa ya ala obuji India. The same scam kodu ha eje na alụ Soludo na Anambra steeti ịgba ha nkịtị. Yes, akwa ọkụkọ ha na-alụ scam, akwa scam ka akwa ọkụkọ na-alụ 100% with onye eze Jesus and eke hit. The same scam akwa ọkụkọ na onye eze Jesus na-alụ ka Reverend Father na-alụ n'uke. The same Reverend Father alụ scam. Gwa gị n'ọfụ ka agbalị gị egbe chọọ iri gị mugu n'ọfụ ka agbalị gị egbe. Ọ gị nwa Soludo pụta gwa ya si ya face godo Nigeria problem ya rapụ ịgba gị egbe. Soludo agbagodo gị egbe ata. Soludo gịnị ji gị je kpụta Reverend Father nọ n'oke na-agbọ ndị be anyị olive oil mmịa ya ala obuji India. The same scam kodu ha eje na alụ Soludo na Anambra steeti ịgba ha nkịtị. Odu eje bute onye ọya ọpịa n'elu oche na your state na governance gọvanọ ị na-ekiri ụdị ya ikiri chọọchị maka na ọwụ ndị ụka. Soludo, this man bịa rụọ gị fesi n'Ọka. Dr. Eneche, Pastor Eneche from Abuja bịa n'Ọka gị na-ese foto ọrụ fesi n'Ọka kponye clutches enu Soludo. Kedu onye Anambra, kedu onye Isofia be nna gị that man ikpere ekpere ọ napụrụ clutches. Governor Soludo ana m ajụ gị kedu onye Isofia be nna gị Dr. Eneche kponye clutches n'Ọka when it's need against crime, it against iji religion ugwu ndị mmadụ wayo, it against scam. Dr. Eneche bịa rụọ gị fesi bịa n'ọfịs gị na gọọmenti ahụ na-esi efoto bịakwarịa the crusade ekponye wichi enu kponye clutches enu. Kedu onye Anambra steeti benefit Helen from ekpere Dr. Eneche ọzakọrọ ego ndị be anyị na Abuja je na-aza big man. Soludo iche ime ihe balance ka ọ tọọ ụtọ ijide akpụ ọkụkọ jide onye eze Jizọs jide kehit jide odu ha eje jide nke nọ n'oke na-agbọ ka nkịta jidekwa ma ndị isi na Jizọs na-agwọ ya ụnụ ụka niile arrest the whole pastors and Reverend Father because they are deceiver. Let us test them. Ịma na ha na-mislead the people. Enwe ebe nwere ihe da n'ụmụ oji enwere oke na-akpịa ka ihe ha na-enwe monastery n'ụmụ oji. On working days ndị mmadụ na-eje monastery n'ụmụ oji. Soludo kedu obodo bụ monastery? Monastery ka ụmụ gị na-aga na UK. Ụmụ gị nọ na United Kingdom ha agaghị monastery na UK in working hour in order to survive. Soludo mmadụ na manage monastery afọ n'ụmụ oji. Mmadụ na manage nke dị na Nsugba. Mmadụ na manage nke dị Sonson Wuya na Anambra State. In working hour ndị Anambra State aba boss. Somebody jena wori ya n'ime ọfịa na ha bịa na monastery. Soludo gị nka na-arụ na monastery na China. Gọvanọ Anambra State ana m ajụ gị kedu ife a na-arụ na monastery na Japan. Nna ka akwụkwọ n'onwe anyị eziokwu ijide akpụ ọkụkọ jide ndị ụka ndị pastọ niile bụ ndị oshi. Bishop na Reverend Father niile bụ ndị oshi. Onye ọbụla na-agwa mmadụ na Jizọs na-agwọ ya bụ onye ori. So if you ọ bụrụ na ị ga-eje kpọta foreign doctors attest with niile akpụ ọkụkọ ha nwere ka ama ma human pass na ya. Soludo kpọtakwa the same foreign doctors ka attest wa ndị niile asị na Jizọs na-agwọ ya n'ime ụlọ ụka. Yes. Ọ bụrụ na attest chaghị ite niile akpụ ọkụkọ na-ekeghị iti na-agwọ ha je deceive our youth. Soludo the same Jesus eje deceive our youth. Nuke, eje deceive our youth na Basilica, eje deceive our youth na different adoration, prayer ground na Nnewi everywhere. Soludo, kpọta ndị ga-eje test ndị niile ha gwọrọ ya, ha kpọta ndị ha gwọrọ ya, ka ime test. Ọ dị very simple, eme autopsy. Kedu dị iche akwa ọkụkọ na ndị ụka? Scam. The same scam. The same scam. The same scam. Ọ bụ na test chagi iteni na akpọ ọkụkọ ha na-agwa, ọ bụ na nwere pass mmadụ na release them, let them go. Free them, gwa ha si no more. Na achọpụtago na scam ka ha na-alụ. Because the churches are still scamming the same thing. The same thing na-akwa na-alụ ka ndị church na-alụ. Yes, because Jesus bụ oke ite n'onwe ya. Na Jesus na-agọzi mmadụ. Soludo kedu obodo Jesus gọziri mmadụ? Or Jesus goziri nwa gị nwoke nọ na UK ka gọọmenti UK na-akwụ ya ụgwọ. Soludo ajụọ m gị o nwere ụmụ gị nọ na UK ada anata salary from government every month na-enwere benefit a na-enweta from government every month? Yes or no? Our governor Chukwuma Charles Soludo enwere ụmụ gị nọ United Kingdom today na-enwere benefit ha na-enweta from government of United Kingdom? Okwe enwe
Kedizin benefiting kai ga abo Jesus. Ine protecting the nke Jesus. Ine protecting the nke Jesus. Because now Jesus is the international criminal name you can use to scam anybody. Kuno chi nwete vote na gbaba ni mono kana Jesus. Na Jesus. Achi swear unu in. Rapa amado ha geji swear unu in. Rapa ha ba agora ye durugu je ka inwe iyi. Rapa mmụọ niile nọ na Anambra State aye eduje ka inwe iyi n'okwu mmụọ. Rapa agba na bezu na ọmambara ye je nwe iyi. Ebere Bible edere na e print. Swear you in. I swear to onya in. Boom. Ha kpọrọ you efficient. Boss aka ina awa. Na awada niile ko de ka bendala. We street dị na awada dị mma. Awada bụ ebe ụmụ Igbo ji 4 decade lụọ na-enwere bụ dị 4 decade na-adị na the whole West Africa built by individual. Kedu ebe dị ka be mmadụ na awada? Bịa na Mkpọ, jee Ọnịcha, jee Fege, gaa tịrịtịrị, baa ime ogbe na Mkpọ, bata ime ogbe, baa Mkpọ Old Road, baa ime ogbe Mkpọ Old Road, ebe niile ịfụ 4 decade. Rapụsụ ụzọ anyị na-agba street kọrọta gbagawa Ogidiga, baa ime ogbe. Even though the Kabendala, Kedeji Anambra State Government, Timo Bonina, Kolota, called the Kabendocha. Una line, it take a coya flower, which are my own last one on Lolo, coya flower, tails I hate. The last 4 decades, Mepena January, many of you for the picture. Lucia the street, entire the street, I try missing the number with Tego, coya flower, canal, or prove best among that place. Kedeji government ime ụmụaka na-eji akwazonya anazonya ọkpa na pọtọpọtọ. Una na wori onwu kedu unu ji ego eme ego ọ dị ho aro ne ka ya na enwo isi na bụ gọvanọ na bụ president aro ne ka ya na enwo Buhari mechere ihe ni na o mere nwo. So ana ma yogi governor of Anambra State obo na ites chago oke ite nine akwa ọkụkọ ha na-eme make hit ma onye se Jesus maka mụnwa bụ ụzọ chiwe ha wani na before imene arrest mụnwa bụ onye isi medi the arrest na Anambra State before you even ma gị nwa bụ governor taa even iteta mewa ha arrest bụ mụnwa so jinja unu na mani ike adọrọ n'ihe ndị ya niile ana m ete aka n'obi na-ekwu ya mụnwa so jinja na Igbo politician ha mani ike adọrọ n'ọgwụ ha na-agwọ na Jesus na ekpere ha na-ekpe things works accordingly with the due process. There's some nyegin moral to arrest all these people. Because all of you listens to my voice. Open and when they say mother haja agwa Soludo, release them and stop them from doing it. See offer. Because at the same thing, I look at St. Paul Catholic Church in Halo. St. Silas in Halo. Same scam. Ebune sacrament. Kedem wa chukwa boy. Kedem wa chukwa boy. Ngopo, opo. Naraya. Opo. Ofiye. Okita akwa ọkụkọ na sacrament bụ follow. Hana bo scam. Pure scam. Kedia sacrament na alo. Gwa m olu sacrament na Igbo. Gwa mi nsogbu pụtago na Anambra State o sacrament solve. The same scam. Eme nke ọ bụrụ foreign scam. Nke local scam anya asị amụdị aka. So amụdị kwende local scam. Si nwede international scam. See with international scam. Every Wednesday done a one get general adoration na UK as a governor. And when a governor say but I don't na UK and I'm joking, but I adoration a bunny sacrament in UK. I'm going to chief. Why do you allow such to be happening in Anambra? They are also misleading the youth. But here men no babu che no jiji demasis. Na Jesus ga go see here. Na Jesus. Imamodo ni Jesus bugo na bike ife bugo na Biafra war. Jesus have that people in our land more than every other thing on this earth because you make people to believe instead of to know. They believe in robbery and they die out of ignorance. When they die, say it is the will of God.
nwanne m nwoke fọgọsie ịrụrụ ịnọgide ị na-agba moto wọtụ 30 million nwee ụlọ wọtụ 500 million kedu ka isi gbara aka ọ gbara aka yes ụka na-akụnye ya mkpụrụ na ọgbara aka maka ndị ụka gwagwa na enwere ọgwụ ego Reverend Father guy school kwesịrị na-akụzi ya na-akụzi na enwere ọgwụ ego ndị Nollywood bidoro ya ị nwere ndị gbuo agwa gị na ọgwụrụ ọgwụ ego ị nwere alụsị dị n'ala Igbo agwa gị na o nwere mmụọ a na-egburi ego wee nye mmadụ ego anywhere arụsị ọbụla dị n'obodo bụ nsọ na ka ọ na-asọ arụsị bụ ihe ndị gboo mere dat na ọsọgodo gị bụrụ gọvanọ ịchọ nwa ogbenye ogboje niile arụsị rịpọtụ gị come down and obey agwa gị na nkụ dị na mba na-eyere mba na ejide ya na-etipịasị so mbụ niile ụka gbaa na n'Igbo gidigidi Jizọs asịkwa kpọmkpọmkpọmkpọmkpọmkpọm so Ezeaku Jos bịa na were mere ọkụ onye ihe niile abịa so ihe niile ụnụ maka Baịbụl na so 5 years ago down gbede Jizọs gịrịgịrịgịrị ọrụ ezinụlọ gbọmgbọmgbọmgbọmgbọm flyers gbụrụgbọmkomkotokomkomkom Ezeaku pụta na ọda 3 years were mmiri oyi wụọ ihe niile hum bene na-adajụgo ka na afụ ka wedin aka na-ewu ewu to si ewu bifọ mmadụ one ka na-eme wedin ị ga-ebidogodo from ebe a malụ na ya amago ha mmiri ọkụ maka wedin isi ekwo na every Saturday agwọ na line na-agafe mmadụ one ike na-eme wedin nkịtị bụ onye ala you are man if you got married to and still take your wife to white wedding in nweghị sense ibe ewu because the day emere ịnụrụ nwaanyị bọsa ihe mpapi akpọrọ nwe ya kpọnye gị bụrụ mkpu enu nye gị ndị ụka mee ka ụnụ na-ayafu mkpu enu ayafu bụ na ọyị bụ ka ọ na were mkpu enu na ayafu mkpu ndị ichie si na mkpu si n'enu na-atabara na napam ka ga-eji wee na-agbaji na nwunye ndụ pịọ ihe ka dị pịọ ihe ka dị ọcha ka ezinụlọ na-adị ọcha ka mara eji adị ọcha enye gị ihe afọ ya na-agba eri akpam mana ị maghị agba ya kpam i were mkpu enu mara eji gị yafuo tata mara eji akedebe ọnụ ụfọdụ n'ime eti sachago jekwe yọọ ndị ichie ahịhịa were ụkwụ ọjị kpoko ndị ichie sifa gba ya alụ gị kpoko nne mụtara nwunye gị na nna kpọọ fa ma elefe ihe ụtọ sifa gba ya alụ gị kwuo okwu ọma na mara eji gị ka ihe ụtọ dịwakwa nne maka kedu ihe na-eme today gọọmenti of Soludo ọcha brigade emere ihe ọjọọ weta department a ka unu sikwa ebe a ribe ngwa jee protect and life and properties si ebe a mee people employ ọ bụ crime ka gọọmenti mee wepụta unu then you cannot give your boys training onye bụrụ pọmp bata n'ime a home market na ndị na-achị efi na-egbu anyị nụ ndị ọcha brigade nwere mbọmbọsị abalị ime ọfịa je jide ndị na-achị efi ihe ndị na gọọmenti na-ewepụta sịgara ya na forest guard ngwa gwadị m ofu onye Fulani ha wetagoro peskutu ọnụ kpopụ ya kọt gwa m ofu onye forest guard niile a na-ewu kedu onye Enugu steeti ndị na-achị efi na-egbu anyị ha na ndị Enugu steeti na-eje kọt na ogburu mmadụ otu esi akpụgharị nwanne anyị nwoke nke Ezeaku agburu mmadụ bụ onye arụrụ ana forest guard dị na Anambra steeti gwa m onye ntọ ndị na-achị efi ndị forest guard Anambra steeti kpụtagoro kpopịa otu esi kpụrụ akpụ ọkụkọ na onye eze Jizọs na-eke hit gwa m ofu onye anyị na ha afụ na akpụ ọkụkọ na-eke hit na onye eze Jizọs na-eje court under Anambra state gọọmenti kedu ndị na-achị efi n'ime ọfịa na-egbu anyị everyday na steeti gọọmenti ama nwee air force nkịtị kedu the work of air force in a state kedu the work of air force in a country what is their work so fama nchinwu helicopter feria ịbagodo aeroplane fenue n'obere na afọ everywhere i were helicopter within 30 minutes ifege Enugu ni n'okirikiri enwe ihe na-adịghọ meje pik onye a na-abụla agafu makụruche n'oche na-eri ego ndị be anyị na-eri resources anyị na-anaghị tax na-ezu anyị ori ndị pastọ na-ezu ndị fada na-ezu ndị ori bishọp na-ezu na ndị bishọp nke Ọka kịta EFCC eburugonian ana m Anglican bishọp ndị Ọka ọgwụrụ nọ na EFCC apalogie na orere na ndị ụka eche na asị na nwere ihe na-akọ nkewa bụ ihe ha ebido gwara ebe a na ndị ụka anyị ga-emekọta afịfe elebe ụlọ ụka maka na ịga da pọmpụ zotosa pọmpụ bifọ na Igbo youth Ezeaku emepego fara ya febidogole na ndị St. Charles rekwe na mkpọ St. Charles Catholic Church ree na mkpọ ndị chọọchị blọkụ na ama nka mas dadị kedị ka fada ya esiri anafa erebe dana frustration ga-egbufa the same frustration ha tinye n'ime anyị we are sending it back to them
They messed us up. We become a smooth life to them, providing for them. Now, instead of them to tackle our government to become a smooth life to us, they channel our energy to Satan. They will never live to see anything good. Hamandin do Fioma. Igbo religion leaders will not mandin do Fioma. Reverend fathers na pastor na bishop no na Igbo na mandin do Fioma. Aja ne ban ga abu no no neke. Ihu no mewale mo obi ntiwe mpo zobo mu nem ha na ezuzu. No kulo ala keta na loze use every day kidney problem. Me pere ga go kidney problem. Me we kidney problem. Enwe me energy. We have kidney problem. Me pere ga go all of them something we kidney failure bafu. Iya bi yem for ti welu no mbo. Igbo Nathan kunu dozi onwu no nwike na egbu no bu normal oya. Na enwe ho mo na efu okoya ni mu. Una sine za aka mari. I never see anything. Don't you know what religious like you? Agotamia is what I saw practical. Agotamia na school. Mbawu no na baba mi. Ikpocha mi inwe kidney failure ikpowa lo zeus. Bawa Ezeaku, bawa okulola. Iye ni no okulola na akpọpụta ka erezi elego. Enwebe egwe pastor sisi onye the person ka ogwo ya ka ekpere ekpere ndị ori ndị isi ojii. Ụfọdụ no ụmụ Igbo dị very heartless. Very heartless no na agbara eziokwu ọsị cheni ga survive without truth. You cannot survive without truth. Ife ni na loze yusi na akpọpụta nwe kidney failure. Gwa ma ofonye ni munu tuturu ofonye kpojere pastor ka ekpere ekpere ka ọdịm. Una na izuzughari. Na izuzughari. Government na ndụ ka na ala gị na wele gị na-efichi ike. Ndị ọcha brigade bịa gbuo anyị ụmụnna anyị taa. Gbuo nwunye mmadụ. Nwoke mere gbalụ nkwụ, gbasịa nkwụ. Kpọrọ nwunye ya tụwa ime, nwunye ya dị ime 7 months were egbe gbagbuo ya. Ana m akwefuru ka anyị na-aga. Di ya kịta nọ n'alịlị. Nwunye nke mụ na God is safe. No. Nsị gị bịa ka anyị mezisi m mba. Your own case is different. Where others go and fail, you will go and succeed. Nwa virgin na ndị otu ya na control za na ba ya kịta under witchcraft. Because how about Mosu? Under for our people there, and they say through 100 days fasting. Only China may 100 days fasting we're power bank. 100 days fasting can God of Israel every Israel month rayon don na befa. Every living human being today who go 18 years in Israel is a military personnel. Bunafo. Matakere abebe wo inapia dia. Napi o mondo amula. Soludo. Ige kekwe mkpocha. Ọrụ ikreatiri bụ ka inye ndị mmadụ ọrụ mana ndị enyere ọrụ ụfọdụ n'ime ha na-akpọ mkpụrụ mmiri fa na-eme ka na mkpụrụ mmiri ị ga-eke ezigbo mkpocha nke abọzị mgbe gọọmenti ya abapụta egbu anyị agba nkịtị anyị chani na-apụtago for this government stuff onye gbu ụmụ na ya achọbịa werekwa power of government at the higher rank chọba ha and anyị ga-achọta fa. On a such a brigade, somebody will call the kuchi send them. Why can't you hand that person to police? Open got prison, Or for them on a prison, motor call, for them on a prison, one way, and they buy on a prison, one on a prison, can make computer, Malaya computer, the kaja. Kukudama could not barana, when I man or bone, Yakanakujia. Kid wickedness, Heidi. Kid wickedness, Heidi. Kedi wickedness aide. Kedi aije gba wike gbaluo n'obi ayi no. Obi ọcha ikwesi inwe obi sali. Onwo onye nwe 10 billion naira na account. O ga-ado biam wee nwe again. Nye nwe 10 billion. Munu ga-enwe ya na dollars. Park ego. Una ha agwa ya esi na akwụgwọ anyị gba fuel nke anyị. Anyị gba tax, anyị gba fuel. Our own resources. When we use our resources, we pay tax. Na why get an onye TSA ego na bank of what 30%. Then you went 300 million, what 30%, which is about 90 million. So Soludo. Weputanya. Emezini fi wesi many bamba. TMU government TMU to iye bo to government bo tia make the why na pick gonya pick onya ana enyi aka news na announce ama yes you stand for everybody